Anyị nwa makwara ihe mere ebe a because na we are surprised ka ihe ọkụ dị enwe ebe a, maka na ebe ahụ na-adịzavụrụ ebe ahụ, maka ihe a na-akpọ ya bụ Akpa Orisa, ee esha Akpa Orisa, maka enwe ebe a ka isi ebule enwe na-ada enwecha kọnatịrị Ogbute Umop Umeida dị n'ime Enugu Ezike. So we are worshiping it and ọ na-alụrụ anyị ọrụ. Ihe a bụ ihe jikọtara Enugu Ezike, Ogbute Chukwuoji ọnụ a na-ekọ na Akpa Olisa. The rainbow don comot o. Daddy! Ịkpọrọ m daddy, gị na daddy. Ọzọ. Ọ bụ mkparịta. Gịnị ka ọkụ na-enwu enwu here like this? Gịnị na-eme? Mụnwa ama ka ọkụ si enwu ure ọsị abịa m si Nsụka fụrụ passenger rute mgbe ya ama Okwurute kpọmkwem efu passenger rute ọkụ gara enwu ngara ekiri fire service ha na-akpa shop ha akpa water fụba nwere ndị nọ na shop azụ ya gbakwa na-ekwu oshi ihe n'ọka baa ma ma ihe a nwere ike ọ condemn some peoples. That is atụ abịa mmeri o. Mgbe mgbe na ọkụ a na-enwu like this? Eh? Gịnị mgbe? Ka m si Nsụka fụrụ passenger rute ebe ebe mara ọkụ na-enwu. But mgbe na ọkụ a na-enwu? Ihe a bụ ihe jikọtara Enugu Ezike, Okwurute Chukwuoji ọnụ a na-ekọ na akpa Olise. Hi, na that person wey we dey call na him say we record am. Eh? Eh, that one dey. Hello. Yeah. Good evening, sir. Good evening to you. Sir, what is the cause of the fire in the background? As you see it, that's how we see am. Anyị nwa makwara ihe mere ebe a because na we are surprised ka ihe ọkụ dị enwe ebe a, maka na ebe ahụ na-adịzavụrụ ebe ahụ, maka ihe a na-akpọ ya bụ Akpa Orisa, ee esha Akpa Orisa, maka enwe ebe a ka isi ebule enwe na-ada enwecha connectịrị Okwute, Umop, Umeida dị n'ime Enugu Ezike. So we are worshiping it and ọ na-alụrụ anyị ọrụ. Okay. Ma unu na worship here all this while, kedu ka o jide nwa ọkụ? Ee, ịma na ike ile dị n'ụwa anya dị n'eka Chukwu. Anyị da n'ihe ọma na-ewu ndị ihe ọma, ma ihe ọjọọ na-ewu ndị ihe ọjọọ. It may be na somebody mere, ma ọ na ọ bụ mmadụ mere, because mụ nwere ike kọwa nwu, but ọkụ nwere ebe a dị everybody surprised and you must notice. Anyị ga-amarịrị onye ihe butere ọkụ ebe a. Like o nwere otu a ga-agacha mechaa omenala, amacha amaziri ihe butezara ọkụ. Anyị da na-emejọrọ ya ka ọ na mmadụ mere ya, because ha chọburu idevelop ebe a everywhere as a market, mana ebe ahụ ifere ofe. Kedu ka esi ama n'okwe ma e develop Ee, ya? ka esi ama n'okwe bụ ị nwere ike bịa that place n'ụdị ma ịmapa ebe a na-arụ ọrụ, ị na-afụ somebody like a human being, ọ kwụrụ ebe a sị ka ehi bịara ebe a ime, kedu ihe na-eme n'ebe? So gị na ya kwugote okwu, ọ ya enwe otu ị ga-esi filie or disappear. So several times o mere ihe a, onye ọbụla wee respect za ya. But ndị na-atara ya nwere ihe ọzọ na-eme ha, ma ọ bụ na ha je tara ịchara? Ee, ndị na-atara ya na-enwere feeling of sickness, then ha na o nwere ike ya na-ejiri efi wee gbarisi onwe. As ma basically ndị na-atara ya bụ ndị nọ n'ikwu, like otu a na-asị gị local government chairman. Ehe. So without you, chairman local government or something of that nature, ị nwere right ịtara ya, maka na ndị obodo anyị ekweghị. So na ọ bụ arụsị ndị obodo a lere gbara ọkụ like this? Ee, ya nwa bịa gbara ọkụ. What is there, otu a ebe a gbara ọkụ kịta, onye ọbụla dị surprised, but from tomorrow the ndị elderly people nọ close to the arụsị, ha ga-find way to notice what is going on. Ọ bụrụ na ọ na-emejọrọ ihe a, asetụla ya. Ọ bụrụ na ọ mmadụ mere ya, na ha ga-achọpụta, a ga-amarịrị ihe eme.